Ndewono ndị ọma, oge rukwala ọzọ maka ihe omume anyị a nke anyị na-ewetakarịrị gị nke anyị ji amụta asụsụ Igbo n'ihe onyonyo anyị Enyimba TV. Ihe omume a bụ iji hụ na anyị ga-akụziri gị otu ị ga-esi na-asụ asụsụ Igbo ma na-asụ ya nke ọma nke ọma. Abụ m Ezinne Mmadụ, onye nkụzi gị. Na nke taa, ihe anyị ga-amụta mara ezigbo mma. Ị gaghịkwa agbaju isonyere anyị na nke taa n'ihi na anyị chọrọ ịmụ mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo. Ọ bụrụ na anyị amụta otu esi akpọpụta mkpụrụ edemede Igbo, ọ ga-enyere anyị aka n'imebe mkpụrụ okwu n'asụsụ Igbo. Mana anabata gị ugbu a sị gị jikere ka anyị nwee ike pụọ maka ịmụta mkpụrụ edemede Igbo ma ọ bụ agbịgba dị Igbo n'asụsụ Igbo. Ngwa ka anyị ganụ. Na mmalite dịka enwere a na agbịgba dị Igbo, ya bụ mkpụrụ edemede n'asụsụ Igbo nke eji emebe mkpụrụ okwu a nke nnukwu, a nke nta. Ichi iji emebe mkpụrụ okwu, ị ga-enweta mkpụrụ okwu dịka anya, dịka ị na-ahụ ihe eserese a. Anya. Mkpụrụ edemede nke abụọ bụ bi, bi nke ukwu na bi nke nta. Iji emebe edemede, anyị enweta bekee dịka ị na-ahụ ya n'elu ebe ahụ. Mkpụrụ edemede nke atọ chi, chi nke ukwu, chi nke nta. Iji ya mebe mkpụrụ okwu chaa, chaa dịka ị na-ahụ n'eserese. Di, di, di nke ukwu, di nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta di nta dịka ị na-ahụ n'eserese a. Nke ọzọ abụrụ nke ukwu, nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta ewu dịka ị na-ahụ n'eserese a. Akwa na-edo gị anya. Anyị nwere fi, fi nke ukwu, fi nke nta. Iji ya mebe mkpụrụ okwu fe, fe dịka ị na-ahụ n'eserese a. Nke ọzọ bụ ji, ji. Iji emebe mkpụrụ okwu, anyị enwe gụa, gụa dịka ị na-ahụ n'eserese a. Nke ọzọ abụrụ gbi, gbi, gbi nke ukwu, gbi nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta gbam gbam, gbam gbam dịka ị na-ahụ n'eserese a. Nke ọzọ bụ ri, ri nke ukwu, ri nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta gha mkpụrụ, gha mkpụrụ. Nke ọzọ bụ gwi, gwi nke ukwu, gwi nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta gwue, gwue dịka ị na-ahụ n'eserese a. Nke ọzọ bụ hi, hi nke ukwu, hi nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta hazie, hazie dịka ị na-ahụkwa n'eserese ahụ. Nke ọzọ abụrụ i, i nke ukwu, i nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta ire, ire dịka ị na-ahụ n'eserese a. Nke ọzọ abụrụ i, i. Enwere ihe dị iche na i na i. I nke ukwu, i nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta ịgba, ịgba. Nke ọzọ bụ ji, ji, je nke ukwu, je nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta ji, anyị enweta ji. Nke ọzọ bụ ki, ki nke ukwu, ki nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta karama, karama dịka ị na-ahụ n'eserese. Nke ọzọ bụ kpi, kpi nke ukwu, kpi nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta kpakpando, kpakpando na mkpụrụ okwu ya. Nke ọzọ bụ kwi, kwi nke ukwu, kwi nke nta. Iji kwi mepụta mkpụrụ okwu, anyị enweta kwa akwa, kwa akwa. Nke ọzọ bụ li, li nke ukwu, li nke nta. Iji ya mebe mkpụrụ okwu, anyị enweta lụa ọgụ,
lụọ ọgụ dịka mkpụrụ okwu. Nke ọzọ bụ mee nke ukwu, mee nke nta. Iji ya mebe mkpụrụ okwu anyị enweta mgbịrịmgba. Nke ọzọ bụ mee. Iji mee ni nke ukwu, ni nke nta. Iji ya nweta mkpụrụ okwu anyị enweta nkịta. Nke ọzọ abụrụ ṅị. Na-enweta ihe a na-esokpom n'elu ya iji mee ya ka ọ dị iche na ṅị nke ukwu, ṅị nke nta. Iji mepụta mkpụrụ okwu anyị enweta ṅụa. Nke ọzọ bụ nwị nke ukwu, nwị nke nta. Iji mepụta mkpụrụ okwu anyị enweta nwanyị. Nke ọzọ bụ nye nke ukwu, nye nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta nye na mkpụrụ okwu. Nke ọzọ bụ o nke ukwu, o nke nta. Iji ya mebe mkpụrụ okwu anyị enweta oke na mkpụrụ okwu nke ahụ. Nke ọzọ abụrụ ọ nke ukwu, ọ nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta ọja. Nke ọzọ bụ pi nke ukwu, pi nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta pọpọ. Nke ọzọ abụrụ rị nke ukwu, rị nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta rie. Nke ọzọ bụ si nke ukwu, si nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta sụwa dịka ị na-ahụ n'ihe eserese ahụ, sụwa. Nke ọzọ bụ shi nke ukwu, shi nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta shuga. Nke ọzọ abụrụ ti nke ukwu, ti nke nta. Imepụta mkpụrụ okwu abụrụ taa. Nke ọzọ abụrụ nke ukwu, u nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta unere. Nke ọzọ abụrụ o nke ukwu, o nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta ụsụ. Nke ahụ abụrụ ya na eserese ahụ. Nke ọzọ abụrụ v nke ukwu, v nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu anyị enweta vọ dịka ị na-ahụ na eserese ahụ. Nke ọzọ abụrụ wee nke ukwu, wee nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu ya bụrụ wa nkụ dịka ị na-ahụ na eserese ahụ. Nke ọzọ abụrụ ye nke ukwu, ye nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu ya bụrụ yabasị dịka ị na-ahụ na eserese a. Nke ikpeazụ na mkpụrụ edemede Igbo bụ zee nke ukwu, zee nke nta. Iji ya mepụta mkpụrụ okwu ya bụrụ zaa. Mkpụrụ edemede nke asụsụ Igbo ruru 36. Ọ bụkwa na ya ka anyị sitere na a ruo na z dịka anyị mere ka ịhụ na ihe osise anyị taa. Eji m n'aka na mgbe ọbụla ị chọrọ ịgụ mkpụrụ edemede Igbo na ị ga-echeta ha n'otu n'otu, ha dị 36. Ama m na ị mụtara ihe na nke taa na ihe omume anyị abụọ mụta asụsụ Igbo. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetakwara gị ihe omume ọzọ nke mụta asụsụ Igbo n'Enyimba TV. Aka bụkwa m Ezinne Mmadụ, onye nkụzi gị, na-asị gị ka emesịa.